ka ngaji dị. Chifimo. Ị gaje n'ụlọ m. Ewukwa na onye? Aha m Beauty. Beauty. Adịkwa ihe nwa m na-alụ mụdịrị ekwe na-agada ahụ. Onye egorogo Beauty. Nne gị na nna gị ejikwa ha nga ha. Ele ka alekwa ha anya n'ezina m aga ọgụ Beauty. Mana gara nọ n'ụlọ ọgwụ. Mụ ihe rote ekpo ya Beauty. Akpọgo Beauty ele ihe a ga-akpọzi ụmụ ọgbọbịa ndị ọma niile Chinenye ụba ha na ndị ele ahịa ụmụ ọma niile ma China ha na ndị anọcha ihe ele ihe a ga-akpọ. Chifimo. Achọrọ ka ị chọtara m di shi Malaysia shi obodo oyibo Malaysia akụkọ ha achọrọ ụmụ ruru ndị a na-agarị na-asọfụbere ahụ mana aha m nwere Beauty ndị ụmụ ruru a asafụbere anya eshi arụ isi Chifimo achọrọ m di shi Malaysia anụrụ m akụkọ ha too much. Ala Imo steeti ahụ chiele m anya. Ihe gbasara ndị ahụ na diocese ọ na Damari. Na ihe m na-agwa gị. Chifimo okeke. Asị m achọrọ m dị ihe ụtọ nshi ma mma. Aba no beautiful. Mara m mma. Chifimo. Ihe furu gba ọnwụ. Otu n'ụgwa ihe na-agaga ihe fitiri gị gba ọnwụ. Eto igbo nkwụ na ha mbụrụ otu igbo nkwụ ote. Bipala agụ ọnụ n'ala gị nwe otu ụmụ Chineke akpọ gị ọkụ. Ị bịara bịa ịchọ di. Te nwere ihe ọdọ elekweghị m na-agada Therefor n'obodo anọkọtara kpọgo Beauty gị na-aga agajego ebere abịa ịkpọchi ihe nwa m n'ala ekwe na-agada ahụfọ onye ọbụla Chifimo ebe anụ ọcha dị otu ekwe m hụtara ndị ji ahụ dị m hụtara ndị nwụrụ anwụ dị ị na-alụkwa dị egbe na-egbu ụmụazị ibe gị sokwa afa m bụrụ gị bụ maka ga-ajụ ọzọ ọ ga dị ka a ga-akpọkwa nke edikokwe ụmụazị obodo na-agbafoga m n'ezere nwakwa akọ ịbịara abịa ịlụ di nje abụ ụmụaka lụkwa ego otu nlu ala ọkwa ụdọ kekwa ego ụdọ ala ibe ama bụkwa dị ihe na-eme ebe ọra m gwara ndị ajọ mmụọ ga-apụta ajọ mmụọ na-apụta ahụ amụrụ gị baa gị Beauty gị na-aṅụ onye bụla ga aha na egbe eluigwe gbagbuo ya gba ya gbajasị ya agbọghị Beauty akpọ ụmụ nwaanyị ndị ji aṅụ Chifimo ndị mbụ siri chikwa elu ugwu nne gị na nna gị a na ha akpọ gị Beauty amakana ihe m ga-asa gị kamalọgọ mapọpụka gị anya nonsenses blanga fool amadị ihe m ga-asa gị nakwa ya nwee shọdọ Hello fans, I am launching a son of Chief Imo. I want to thank you all for believing in me. Thank you for your support. Thank you for your I wanna know. I want to thank all of you for your understanding. Hey, understanding. I want to thank you for your incumbent acrimony to our productions. We thank you for watching all our productions. Thank you for believing in us. Thank you for making us feel very important, because without you there will be no us. I and Sister Mangi, we put hands together to say thank you very much, and we promise to always make you happy. We promise to always knock at your door with something that will interest you. And again, I want to also tell you that if you want to watch more of our programs, you can get it, or you can just type Chief Imo's Comedy on YouTube. Ganime YouTube, type Chief Imo's Comedy. You get all of our work. And I want to also tell you that every Friday, we'll make sure we update something that will interest you. Thank you, and keep watching us. As you keep watching us, we'll keep also making you proud. We'll keep making you happy. We'll keep making you feel at home. Thank you very much, and God bless you. Bye-bye.